God they come to can I come forget. I got all that. When I got near the gun. Ndo shi no da ga. Ma. Udo di kwa. Odo. Batago da, ona bo shawara no go. Ele megen. Ayo ba shawara no go. He na akwuke nna la. Ele he kwuga. Ndo shi. Ndo shi ebe. Ebe chiefify. Awa buru man. Ni he nda na akwuko da. Are you serious? Yes. Na msukwa one of my friend nsim pota ogbo ambeda ka ga one or two boy ebe m chire gaba na mma. Uwa mgbede no wo ihe. Uwe mgbede ahụ tegule mgbe m do ma ko da owe ihe ngwa ayala biko nwa m biko le ma agwa go ụda na ụwa mba ụdụ kotu ndị a na-egbu da akarị and enyi nwa na-egbu nwe ndị okenye eme na atọ iru si ofu onye shielu ọhari ọha ga-erichalie mana ọha shielu ofu onye na ụwa onwe dị ike irichali nwunye akọ ihe nọ akọ ihe nọ so ndị ọhịa m jesi ngwa ayala nwa m enwere ihe na-eme lawa na ma bịa agbagburola nwa onye ha ibe onye ka agbagbu n'ụmụ duru engeze ụlọ ọgba anọ ka eji ka o shi omege eleshi oro ụlọ abụla anọ anụ dị m ya ọ nga hụ gangene ngwa ayịla lawa na ma anọdụ m n'udo tegre m dị gawa na ma bịa na anụ ma bịa tegre m dị n'udo anya m ụrọ na-ekwu ka nwa agada anọ ọ jere m dị n'udo Jomo, Mobihem Sikangwagi, Mamotigi Shahi. Anorum na Akatako. And the madna gave by Ibitego. After all, Ego in a neighbor or Ego community. So many young men in Bagoreba and Birigo, they are all doing well. I have to give you here and Yakan I'm a cow from Boss Mother Bawanaga now. Ima him na gija ga no toy. Kai ge ban who be nya go buy now lie 1 year 2 years. I make ya then whatever it is we pay back. Na young boys je bilego na AKATAKO na eme ofuma. If you go young boy bilego je ba ngwa mofu e. Ofu e no buda anyi anwa je bilego na AKATAKO na eme ofuma. Ikechi na ima na ikechi nke na arụ mechanic. Ikechi ebe. Ikechi na ikechi azola machine. Na machine ya machine ki je gba boy. You not a zoom machine. Why can you see we go to machine? Why go see go there? Channel so you know the bilego I go AKATAKO ya. But you give be la lose na na kwana lose. Moro. What ala mu bi na jibi ugwo nwanne ya I ga emebo. Yesu. Yes na. Hey, I na achụ mkpọ na. I na achụ mkpọ. Gente, I were fall blungo dabata here on your bonabona coast to declare Balaba, Baba, were a reformer. Nanali, Nasi, AKATAKO negotiation. Go beyond to a case a man number. Who gets a man in one? Who gets a man to Moy? But who gets a man awada by Gunabamba? Okay, so you must top you and I give me a pellet to negotiate. Guy, I will morale by brief all now. hey, When it is your break and I did chukuna. Bara Jesus. Don't go about Jesus. So do I go to a case? Oh, Bara Jesus. Egarosi. And I say, Garros, you go money. You are get money in his guys to Garros now. I say, the Bilego. Give a Bilego. Yota. Chineke na adị egwu. Madalu. No. Isi ọrụ? No. I got back in Linga. Nani mi to fe ne je no ka bu te ni ego. Biko no enwo tageshi wo shishi papate. Iba ga eba what is very risky. Man all the risky I right now. Mo ko ye jikere ochichiri ni. Ọ da ha gbagbu ochichiri. Oke bi no so ka je ba fa.
Oh yeah. Blood of Jesus. Blood of Jesus. Blood of Jesus. John. Blood of Jesus. Blood of John, kita. Jesus. Hey, let me look at me. Why this? Hey, Chiri. Oh, yeah, me. Bute kai. Obu kuri bu. Mi? Bao. Hai. Iya basra di beno no ba. Mo. Ono dai no ba. Bute. Juma yo. Bute sa hanile. Ebu fo kwa lo fo. Owe. Mo na mo. Ya, mo ni life. When we go. Hey! Oh, we're going to need me. How our ladies' bread? It goes. I will let it. Than 1 million. Who's now than 1 million? You change him now, so. Give me. Each got him no. On that go no, but na mass in Ndabia Nulo, Chicham, not cham any name. 2 million boys. One, you know, mother boss, some mother boy. If I mother, so some mother boy. Two but mighty, Yenda Mem. I could tell me here. Mana, so my wound and Dabia not cham any. Money is never my problem. Money can never be my problem. The only thing they came unexpectedly. Not cham any, my phone, my bungalow, my chase him nine. Hello. Children no can't no guard you. Can't you good guard you? Getting a mendo shagabia, eh? Ebi nu na agari obodo niile na-eme ọnụ ịkpatala ego ime na nka iwu dollar iwu making machine iwu nka you are this you are that. Kedu ihe mere agaghị abịa? Lekwana ihe mere onwe gị. Look at what you have done to yourself. Imo obodo a jọrọ njọ. Imo na obodo anyị jọrọ njọ. Gị na-eto ọnụ. Obodo a jọrọ njọ, ikwesị were obodo obi gị n'ala. Gị kpata ego, gị emechi ọnụ gị. I nwere ike zụta ala. Mana otu ị na-eme ọnụ gị cha ịkpatala ego. Ọkwanye mere ndị ochi jiri bịa. Shows ịkpatala ego. Mechi ọnụ gị, calm down. Ememe n'ọnụ gị cha maka ndị ochi juru n'obodo a. Chichi, that is machine nkịtị na gị na-akparị m. No, maka dala m na gị na-akparị m. No forget say that year flex you. That the 1 million I flex you well one day. Now the pastor they give you. So make you help your life next time. Maka next time. Chichi go on any advice. Than the 1 million. In any advice than the 1 million. What's up now? Na kwi mashimu abi n'obodo tupu ga bata n'obodo. Ndị ochi juru n'obodo a. Ana m nye gị advice. Jiri ya nwayọ, gị kpata ego esho ọzọ. Jiri ya nwayọ. Why ememo no ememo cha ipatele ego na make a call. To that time I saw you when you're making call. Ipatele ego show or making sense. Nabiko, what you can more na egi. Because I love you so much. That is why I'm giving you advice. Then you want me? Afana. Let me go na I'm not seeing those guys here man. Ndala mapura but nothing dey happen. No for na. Na I wanna. Chichi, you gotta be also. Once a pick, always a picker. I'll rise again. You gotta be also. You got some flex, I don't flex you. Why give people? Bolima.
kweke ndebele n'ọnwa dịrọzikwa kpolimalima ndebele n'ọnwa dịrọzi egwu akwụ m ikenga enwere m ikenga agụ nkwụ onye ma ọ bụla ome gịnị kwara nkirikiri ka na-ekiri ododo eji ododo enyi ozu ọnụ dị ive enwe egwu mmiri niile onye ki ogbu ite eji asị nkakwụ na-esi ite na-esi ọ gịnị ejirikwa nwa dibịa ne mgbọrọgwụ ndeli banye ndị ime o ji abụ ibe zoro ezo a sị mụ na kata mma nwaanyị ji ama mmọnwụ kata mma nwaanyị ji ama mmọnwụ ka obodo amụrụ ọbụrụ bịa amalị mmọnwụ ka mmọnwụ ya naga alụ ama ogbu na ụtụ kpọrọ nwanne m mmọnwụ anyị na-eti ile ọra na nkịtị nne m anakwa jedezi ya oyi nne m anakwa jedezi na mmọnwụ ga-anaja olo igbe gboo mụ na mmọnwụ ekokwana mụ na odolo oyi ọ gịnị onye melụ nwata na-amụ ọkọ ọkpọ ekwe ya dịkwa nne ya alọ ndị mbụ na ndị agede olu ọhweni nke onye metere ya bulu ibe onye metere ise ka o ye ji enwe bulu kedu ibe na-ekwu ive onwe egwe ọnụ dị ive enwe kedu ibe na-ekwuru ive enwe otu ọkpa itukọ ọkpa ihe tute nwa ọkpa nne gị na-ajịlịja na brọila na anyịkọkwa n'ọka akpa na-abụ n'ọgba jelu wikendị ewu ọ gịnị dị ive otie m n'ike nga ejirọkwa nwa dibịa nene mgbọrọgwụ ejirọkwa nwa dibịa nene mgbọrọgwụ ndeli atụ egwu mgbịrịgba amara na egwu na-atụ egwu mgbịrịgba amara na ezi na-atụ egwu ọgịnịdị ana m ene unu anya ikpu na-ene ana enewo m unu anya ikpu na-ene ana ọgịnị dị n'ive enwe onye ma ọbụla ome gịnị ọkwara isi kele aka na-ebu ogidi isi na-akara aka bụrụ ogidi anyị jie ya onu ọ na-eme otie nwa nwoke n'obi otie n'onu ma otie nwa nwaanyị otijie ya onu ọgịnị dị ive akatako onye sịkwa nne ya larụrụ ụla maka na mmụọ na mmadụ a na-emekọrọ ọgịnị dị ive enwe mmụọ arọ enwerọzikwa n'egwu azị ama mmanwụ unu nwee jecha ọnwa bụrụ na ọnwa ka unu bịara bịa nwere ive unu atakọta ọhwanị ma ọ bụrụ mụ ji eme unu nọ mmụọ ọkụ nne ya ọ dị elu nne ya egwue mililile onye ekiogbu ọkpọ maazị amoosu nwa dibịa nzi ya ọ sị m na ọ bụrụkwana na anya ajụrụ ajụ uve na m na-anụ ive ị na-ekwu oku ụmụ eze amoosu nzi ya ọ sị m na ọ bụrụ nkịtị ka ya gbalị nọ ntụ ọkụ daa ivive ọ dịka ọnyụrụ anyụ ihe ejizi maka na ive emele ọ bụrụ na akpụ amarọzi onye sụkwala ya nkịtị a na-azụrụ na-abịa udene o ji akpụnyekwana nwa nche na nche a na-alịrị enu o ji ive nwata wenye aka enu aka elobo okwenye anya nwetuo onye na ana ka nwata nwe ive nwere ivi ya akatako ịgbakwana nkịtịrị nne maka na ọ bụ na agwọ emere ive o ji bụla agwọ enwele ya ke nkụ odogwu emere ive o ji bụla odogwu ya bụ na ama awụ odogwu aka kedu ive ọ bụzini akatako kwangesịrị m onye pụọ ofu izu ụka enyekwuru mbe ofu izu ụka abịakwani na
ebe enwetara okwunya bụ ego nmasị na ihe abịakwanị ka ịbịa kpava ike ihe agbadatakwanị emela eji ive gị ka isovia ka na ị na-eliri ive alụsi eli ihe ejeve ebe ọbụla va nọ ọ bụ nwoke ọ bụ nwaanyị ebe ọbụla ọ nọ jeve eze eme ozizi ọgaranya mma ezime esi ngwọrọ ajụ bute ọgaranya aka m adịrị ya nkịta na-azụrụ na avia udene ọgụbeze nwayọkwa ndeli akatako nnukwu mmọnwụ abịa nwa ụlọko Ojo, puta. Agora não dá, cara. Calma, uma porcaria. Calma, tem que todo mundo tem água. Kamu kau puta. Ukun janji puta loko ni hu compound ai. E kwa akatako. Akatako ima appear before me. Me dey invite. Kunye me invite. Kini ji kwa mane anako. Sim kedegum. Egum. Kanti mbo ba fa azuno ne kwe na azuno ne also kanti. Akatako bi asi kedege. Oh, I don't know. Mommy, you did put them. Get the coat in the room. Oh, one year with this. The China did our. I want to Nigeria. I'm not eating and Kata. Sanitize your picky. You know, sanitize the sack. Ajobi. I get him on one. I get him on one. I got to go on one. Only I need. You come on, I'm not eating and Kata. So you call them a lapia. Who go see all your ego? Never I don't want again. On our fools. No, I don't want to. Baby, I don't want to go and make up. Why don't I appear? Get it? Money, Anna, testify. Why not see the London? God. You don't assume of my Kujan and Banazun. Cancun, open on to be ever. Oh, Madam, I will go. Because. Na chugo ọsọ abịasịkọ na be m onwe ihe ọzọ ịchọ ịgwa m bịa mana ọ bụrụ nke akatako na-achụ gị ịgbarụgbarụgbarụgba bịa n'ụdịghị nzi biko aṅụrụ sokwu evo o kwesịghị ịbịa to me a sị ihe onye ma ya mara ya ọgụ nwa onye ma ya gụnwa ka o kwesịrị ịbịakwute not me ya ụmụ nwa Chineke onye ma anya mara ya mini ebe ọ bụ na ụmụ maka nwa nwa nne ya amarụgo ndị ichie niile dị n'elu ụwa gawa ntị nwata nwaanyị nyobe ka ọfụ otu isi fụ ebe ihe a jedebe isi akpọ n'ala nke a ịmara ya otego na agba gị bịa ka itike isi ọnụ a na-enye agbara ndị na-enye ayọ na ndị okwu orugo na biko gaba na o nwere ike ọ bụrụ na ọ ka na-eche gị o cheketa gị ma ọ fụrụ gị ọbatabazi abe m isi mụ gawa mba biko gaba mma achọkwa m ịkwa gị aka na m na ịdịkwa nwere Igbo nwere egwu kwa m na ijere Igbo na Second World War ọ bụkwa na ọ bụrụ ya nkwa agha aka chọọ m esi gị si be m fụọ biko na-aganụ pọpọmpọ ga biko biko achọkwa m isi kote bụ ọgbakasị ya lụ nwanzali ju afọ si nne ya pụta kafanụ ọgụ okoreru eru wara ọgọdọ ikuku yebulu mọgọdọ ya o nwata bunye nna ya nụọ
nwoke ji agba nchọkwa maka ego eji onye nwaanyị mana ọ bere nwaanyị ya na-ekwu ego maka ọgụgụ ya bọsị ọzọ na ọ na-asụ na arụ aja a sị na mgbadike atụ egwu odogwu n'iru ka a na-akpọ okenye ọ na-anọ n'ụlọ ugbu ọmụọ n'ọgbụ mba ụtụ ọrụ na-agbapụtara ndụkọ onye bụ n'ibie ihe ndị achọpụta ihe ga-eri ebe ha si bịa ma wee nyidobe maka ndụ mmiri ndụ azụ ndụ nwoke ndụ nwaanyị ebobere obere nke si bi ebe nke akwanye ya nyafebe ebe ebe ọ bụ na o si bịa uke ndịda anyafere azụ na mmiri ife tere n'ofe ọkwa nnene apet ma wee nidogu ka ewu All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.